egwu akara aka ọ bụ ele aka ekwenze ya bụ ikola na m kwenze a na-ekwe na mmụ ezumezu ekene m dezụlọ Igbo na ma gwanụ m maka mma mekata nana ikoro ọnya na m etiego egwu nọ na studio mbọsị ngwọ tata bụ ngwọ ngwa gwọtagola ihe ndị mere mụ ndị mere mụ na ngwa gwọtagola ihe ọbụliwe dị mma na bụ na nwanna m ọgwụgwụ ama agwa mụ na na-eme ọgwụ n'ụtọ egwu ya aga n'igwe tata bụgolo ngwa odogwu wee kwejiri na iri aga n'igwe studio n'aka nọ ụmụana m ụba anyị na m egwu ọnụ m maka na ọ bụrụ m na-eme onwe m egwu dezụlọ Igbo ikoro na m etiego egwu n'ikoro ọnya na m etiego egwu ọ bụ onye ka mụ na-ekwu okwu ya nwa mma Amaka Odogwu Amaka eme na amụọka nwa nwe mụta na ike chụọ ọgwụ ama agwa nwanne Mandela na bụ elom nọ nwanne m ọgwụ ama agwa nwanne gị nwoke bụ mụ na ya bụ ọgbọ maka na nna m gbara m na-eta n'ụtọ ka tọrọ ụtọ tiwe nwanne m ọgwụ ama agwa Mandela nwanne gị emeghị okwu studio ka anyị nọ tata bụ nkwọ n'ikoro ọnya na m etiego egwu waka mụ na-emere n'ụwa nne m mmadụ nọ abụrụ chiwu amala m oke mmemme n'ụwa dị mma n'aka na-agụ nwanna m ọgwụgwụ ama agwa nwanna m ọgwụgwụ ama agwa odogwu nwere obu nwa ego nwa ma mekọ nwa ma meke odogwu nwere obu nwa ego nya bụ ike chụọ ọgwụgwụ ama agwa eze ezu ego 2021 ma mụ na-ajụ na iru anyị mweza na mụ na ma mara na ihe ka echu na-azọ mara mụ na ọ bụ pawa ka odogwu na-azọ na bụ nwanne Mandela oke mmanwụ nwanne Mandela na-azọ pawa ma iru anya marọ ma ede na nwatakịrị mgbe anyị na-etoite ike chu na-azọ pawa mana iru anya marọ nwanne m ọgwụ ama agwa maka na mụ na ya na-adị ma ọ bụla ọgwụ aka m nwa mmalị na ọ na-azọ pawa nsodogwu na-azụ nwa mma Amaka Odogwu dogwu nwere obu nwa ego odogwu nwere obu nwa ego nwa mma Amaka maka na ịnanya na Igbo si nọ n'ibebe na-abụ esi nwanne ya na-abụ coins ọbọ ma coins
mmanwụ pụlapụ na mmeza na mụ mara mụ na nwanne gị bụ pawa akọ na-azọ n'iru anya wọtara ya sochie nwanne gị azụ amalị m na odogwu nwere ọ na-azọ nwa meka odogwu n'ikoro ọnya na metie gị egwu no arọ mana emesili na odogwu nwere rapụ anyị ọrapụ ikoro ọnya na mụ na obodo oyibo jebili odogwu ekele ya taa n'atazi azụ ebuli ikike na-achọ ụwa n'ata n'ụlọ ọma meke nyabụ ike na-achọ ụwa nyabụ ego oyibo na-achọ ụwa niile nwama meke n'ogbe ewe n'ata nyabụ ike chukwu ọgwụgwụ ama ọ bụ na anya bụ pawa na ọ zọta gị azọta ihe na-enwe ọka na-azọ n'ojide gị n'aka ya mmanwụ na nwa mameke ekele gị odogwu ologbu ego odogwu ị na-akpalụ alụ na-eje ị mana nwa mameke ka mụ na na-adị mma n'ubi lugide ọlụ ugbo wepụrụ Delta steeti ọ pụrụ Delta ka ọ jachụ nta ego ihe na-enwe ọka ji eje Delta ka ọ jachụ nta ego na-achụ nta ego na Delta ebe nwekọ nọrụ na Delta nọkata na Delta nwebụzie na nwanyị dị ya mma udogwu ka na-achọ iwe ọ na-achọ onwebu na ugochi utele na mma meke na bụ ogoli mala obi dị ya dịka o ji ọgwụ jide ya na bụ ugochi ọ chọtale bụ n'ebe o jele chọta ugochu ọ bụ n'ọra ma ọbụ nya ka o jele nụọ nwanyị ma n'ibe ji anụ nwanyị bụ maka nwa dogwu nwe emere ibe enwe mekwuta odulu nwe ya na-ata n'ụlọ na-asabụ ibe obi ebe ọ na-achụ nta ego ị mara nwanne Mandela mesịrị mụọla ya nwunye nwe mụọla ya nwa onye ka ọ mụrụ anyị ya bụ Chiakwadogo n'ike chọgba ọgwụ ama gbagbo ebe ọ na-azọ pawa ndị be anyị onye Chiakwadolu nwanne m onye Chiakwadola awado ịmakwala na mmadụ na-emeri ibe maka na imeri ibe chi gị kwado gị na chi gị aga ọ bụ nne bụ onye ka m na-egwu ogwe ike etu esi ezu ego onye ka m na-akọlụ ụmụ eru anyị anamụ niile ebe ụmụ osere na-eji kwado nwa ụmụ nwoke tọ lọsote kwado nya bụ mmadụ nọ odogwu azọtara bụ na ịkpawa ibe nwoke ya eme ọ dị ya na mbọ maka na ibe agụjemile dị ya na mbọ odogwu nwa meke nwanne ka isi ntigbo isi ndị nna etile egwu nwa a na-eme eje ka nlụọ n'ụlọ nwanne m ka nlụọ n'ụlọ ka nlụọ n'ebe anyị ka nkene ndị iru anyị agwa ma gwara nwa m ịgba nneke ọbate ka isi ala no ọ dị ala do
ya bụ osi agbata osi le nwanne m osi tata dama n'ọdị ala gbogbo n'ikoro ọnya na m eti ego egwu ụwa ka m na-eme mmadụ ewoziliwo sile nwanne m nwa m ịgba nne ka ọ ga imeli m n'origo nne mọnụ m ka m eji ikwu na-agba aka ekwenze na-agụ egwu ọbateki isi aladụ aka ekwenze etiego egwu na-etili ji m osile osi tata dịba mma ọ dịbalịgbo ịmana osile ebe onye mụ ịgba nneke nwa mma kweke abịa n'ime mma neke na mma kweke na-amụ oke nwa sile odogwu nwoke na mma agaghị na ego imere m nene n'ụwa nya ka mma akọ na ndụ maka mma mekata nwụrụ maka na egwu na-etili m ịrụ anyị na ka osile ji abọ m ego ọ na-achọrọ chenji n'ebe ọ dị nabụ ọvateki nabụ n'otie ka na-akpọ onye ikoro ana m ego dogwu kwuru 10,000 egbe amụrụ n'aka ekene na-ele gị mana ekpere na-ekpeli gị enwe ruo chine sile nwa mma ịgba ndeke nyaba ọvateki sala gbagagba ikolobeka egbe emibe hey meke ka nke nọ ya dị mma oyibo na toki nwanne wini ị na-anụ onu m n'ebe nọ ọ bụ studio ka nwanne gị dele m ka ntibezi egwu ma mụ jụrụ nwanne wini na nwanne gị agbojego m studio n'abụ ike chọseso agbala agbojego m studio ka ntie nyabụ egwu nwa egwu mụ na-etiliru anyị no onye na udezodo n'aka nna abụ igbo na toki igbo jeli na toki ibute ego igbo n'ibi na toki nwanne bi na-ege ka na-agụla egwu n'ikoro ọnya na m eti ego egwu maka na mụ na ele anya nwa gwọkwụ na mma mekeme ọwa bụ na ndị mma meke na-amụ oke nwa m ma mma oge ya n'anya no a na-adịka ọkọ ya dị mma n'ikoro ọnya na m etie egwu ịba ka mụ na-eme ụwa bụ onye na-akala ka onye chikele na-akọ ya bụ jeke n'eze n'ezi nwanne m onye nchịkọta ya bụ yutu onye nchịkọta yutu niile nọ na koleji niile ọ bụrụ mana m ụkọ na-achịkọta ya bụ onye ka m na-ekwu okwu Mr. Paul Eziolise senior man m ama ekele gị ma ba nwanne m okwu na ana n'ọnụ gị nne m na mmanwụ n'ikoro ọnya na m eti ego egwu abalị garali n'elu ụwa nwanne m maba nwanne nke m n'ikoro ọnya na m na-eti nyaba egwu ebe nwanne Mandela dịele m onye aka na-eti hello hello
ya bụ n'ụsọ ego mmiri abatụ n'ikoro ọnya na m etiego egwu ya bụ na-esesu ego nwanne nke gị onye mụ ebe ndụ isi ya sị mụ kene gị n'ebe ọ dị na mụ etiego egwu Tony Abatụ na mụ ekenego gị ike chụese esu abalị na asị m kene gị n'ebe ọ dị onye mụ ebe ndụ isi ludo mụ ebe ndụ isi na nke bụ chairman ụwa ka anyị na-eme mmadụ ewozi n'ịwọ n'ikoro ọnya na m etiego egwu ka m na-ediri chi m baba nwanne nke mụ na mmanwụ nwa bụrụ n'ụlọ bụ na-agwụ onye nwe ezimodo nwanna m ka na-agwa ya n'eze na ọjọọ ya emụmụ na na-abụ na adị na mmawa n'omezugo ihe okwu ya bụ ike etu esi esu ego baba dudu nwanne m ka nkọlụ gị akụkọ amara m na ọgwụ ka wụwale pụta ihe baba dudu baba dudu nwanne nke m ndị ekene na ọnya mụ na bọbọ nwanne joo ya bụ ozuome na koleji ya bụ landlọdụ agbata obi onye bụ nwanne ya babadu maka na odo bụ nwanne ya nnadị bụ nnadị reski ozuome ndị Igbo niile na mụ ebe ndụ ezi oyiru anyị ka ọ bụ ozuome obi izu gị na-eme nwanne m ka ndị ekene nwanne m n'aka m na-ekwu okwu ya nwanna m ewu na adaka n'ebe ụzọ ndị ebugo nwanna m akụ nwata ọ gaala nwata na-emu na mmanwụ ka m na-ekwuru ọnụ maka na ọ bụrụ m na-eme onwe m egwu ọ gaala nwata na-emu ka m na-ekwuru ọnụ m nwa mụba aka egweze nọ m na-egwu ikoro ọnya na m etiego egwu ekene n'aka na-ekene gị asị dịka nwa m ịba n'eke na mụ ekenego gị ya bụ nwa matiria nwa m ịba n'eke nye nwalechi ọ bụ ijeli mụ ezumodo janụta nwanyị no onye mụ na bụ na adị na mma ka mkpọrọ nwanna m ụra ga bụ alọghị nwanna m ụra ga bụ mụ na nga egbu ka akwụkwọ nwanna m ụra ga bụ eko na ịbada nwanne chi na-edu oyele mmagba n'emu na mmanwụ ikoro ọnya na m etiego egwu eko na ịgbada na mụ ekenego gị doveze gwọba ụha oluwabighi na mụ ekenego gị ndị belachala oruchi ezi na-enwe ebe ndị isi dawababa na mụ ekenego gị oluwabighi oluwabighi ọ bụrụ niile
injinia n'aka mụ na-ekwu okwu ya na bụ oke injinia injinia so logibili wee ka na-ekwu okwu ya na bụ ekene ọbaba odogwu daalụ Ochudo Global na m ekene gị nọ n'ụwa ka nna gwarịbe nụ na mmekere na onye nwe ụzọ onye nwe mmanwụ ya ka na-egwu ogwe ya ya bụ butiki onye nwe ụzọ gị nwe mmanwụ maka na onye nwe ụzọ nwe mmanwụ na na-agbara ka esi ọrịa mmanwụ no ekele gị optik ma ekele gị dobile m na ugwu alịalị mmanwụ na-abụ nwanna m ewu na adaka ọ bụ onye ka nna chịgbawa onye ka nna chịgbawa na ndị ewu na adaka oke mmanwụ na-abịa na-abụ ezi nwanna m ọbịa na uru gị ego ụfọdụ si na uru gị ego na akụkụ ahụrụ gị ma mụ bikoro anya na m si na ọ bụ ego ka ahụrụ n'ọbịa biko onye mweza na m onye mweza ụmụolu ezi nwanne nke m bikoro ọnya na m etie gị egwu arọ n'aka mụ na-ekene kene na-abụ agwụrụ n'ugwu ka ndị ekene ya onye mgbe ebe ndụ isi onye mmameke odogwu mmameke nwanne ike na Tupac na-abụ agwụrụ n'ugwu dogwu n'ala obodo oyibo jebili obi na mgbe etinye gị abụ n'ikoro ọnya na mụ na-etinye abụ egwu maka mụ na-etilichi m mmameke nwanne Jemisi ọgbanje na-ịgbanje n'ọkpa nwanne Obianam ekele gị tomekeze egwu na mụ nọ na mmanwụ n'ikoro ọnya na mụ na-eti egwu tomekeze egwu na mụ ekene ego gị onye mmaneke gị bụ eze egwu na abụ ike na Angola ekene go nwanne lesịba onye mmaneke ikoro ọnya na m ekene go gị chụọ m ekenze egwu ya bụ onye mmaneke eze bụ n'afọ m ekene go gị Sunday nwanne kọbọ nọ na m ekenego gị oge nwada na m ekenego nwanne Dudu na-abịagada n'ala mmụọ dị ebili obi onye ka na-eso na-eme ekenego gị ya bụ Sunday onye ka na-ekwu Sunday ọbọnọ nwanne Dudu ịgada onye kene Sunday ọbọnọ ekene ego ndị dekene n'ọnwa Nwameke ya bụ March matria Sunday nwanwụ Nneke nwanne Chiedeze bụ n'afọ Nikola na m n'afọ egwu m ka nọ eno eji m were ahụ na-ekene ọnwụ Kwetamos iwe ọra
ya bụ kolomba ya oke nwa odogwu na m ekene gị ọkwa na be gị ka anyị na-abịa wee na-eme mitin ana m niile ka m nwekwuola oghela ka nkene Sunday dike ya bụ dike akwa alụ odogwu jela amị awua ekene gị ka nkene gwoni elesi dọla ya bụ nwanne Sunday match material odogwu emebe ndị isi daalụ nwanne maka obi dike omena wọmba mana wọmba ya bụ fide nwanne maka obi dike ekele gị Magji nwanne m dịka ndị m na-etiri egwu arọ ya bụ nwanne m dịka ndị m na-etiri egwu jekwu jonga goja na m ekelego gị ịma na omega na-agọ mmụọ jebili obi mana ọ bụrụ ya bụrụ onwe ya jekwu jongo ekene gị gị na nwa ka onye mụ ụlọ nneke onye mụ ịba nneke nwa iwu nye na gị bụ ọgbọ na mgbe kenego gị n'ikoro ọnya na m etie gị egwu nwanne ama ndị abụ ọsa dịka mmemme nne n'ụwa ka ọ dị mma nwa ka ị na-eme mara ewozi nnewo odigbo nke m nwanne simpati gị bụ odigbo bụ gị bụ odigbo too much money na-enwe ezugbo nwanne nke m na anụ abịa m n'ikoro ọnya na mụ na agwụ ya na ndụ maka mma mekata na webula egwu nwana mekelego gị nwanne malasi aja mụ na na-adị mma ọ bụ onye ka na-egwu egwu ya bọise ndodo nwanne matinelasi aja ọ bụ ego oyibo mere na na-abọzi nwoke anya ọ gwara m nwanne malasi aja biko na-ata maka na ego oyibo nọ dị anyị nwa bịa emezie na anya bụ ego ya agaghịrịwa biko bọsi nele m Nnamdi dada na bụ Nnamdi Okechukwu anyị ka na-aga n'iru n'ime ebe ndị si n'aka ya ekelele ibe nwa onye ikolobịa na ogene na-abịa ego ibe nwa onye ama na mmeza na m ibe nwa mbunye ogene na-abịa ego no kanele nwanne nke mụ na mụ ekenego gị gbade nganale nwakenele malọ ya gbazara ya bụ ọbata osu odogwu na-ezima gbade nganale ndị anyị jaghị eti egwu gbade chọpụ nganale ndị nwa ka eji ike nke gị ejike hesman n'ụwa nwanne ugegba na mụ niile n'owu ndị Igbo
mekene gị ndị ekene na Sunday nwanne telesi wee ka na-ekwu okwu ya bụ Sunday ọgụgụ chibata ekene gị Sunday man nọrụka ya bụ steady maintain agbatebe mekenego gị nwanne obi agbatebe ikoro ọnya na m etighị egwu akene na nke nwa na anamụ ya bụ onye ka na-egwu ogwe eze bilebe eze bilu denze na mgbe ekenego gị odogwu na ezina mekene gị no neja na anamụ ọ bụrụ na mma eze anamụ ndị mụ ezimodo sewu mechini saa ọka nwa ihe ke ekele gị mmanwụ ka anyị na-eme mmadụ ewozinihu ihe ke muziam na bụ sewu mechin oke nwa na anamụ maka na ụgbọelu iwe ndị bụ oge ka bịa ihe ka ikoro ọnya na m na-eti egwu nwa mana ọ nwere onye dele m na studio ka ntinye bụ egwu na bụ nwanna m ọgwụgwụ ama ike jụeze ezu agbalị nọ na agbọ ya dị arụ agbalị ego ezu ose m kene unu na abalị ego anụ ụgbọ manaka esesu na-ekene unu na bụ ọkpọle na ndị obi anụ ụgbọ manaka esesu si kene unu ọkpọle na ndị obi Cletus Okoya na-ekene unu na bụ onye iru anyị Cletus Okoya kilebọmbụ kechi ọgwụ ọ na-asụ unu Tony Edezu na-agbata ya bụ nwa South kechi ọgwụ si m kene gị ọgwụ udu aka dogo kallegwu na mma ịgba n'eke ya bụ onye kpuchikwu manwụ eti ego dịka ore ọnya na m eti ego egwu na-egbuchi kallegwu dịka ore ọnya na m na-eti nyabụ egwu maka na ọ bụrụ mụ na-eme onwe m egwu ana m ekene chairman nyabụ ebuchie onye ka na-ekwu okwu Soludo chairman na mgbasa na mụ ya bụ onye ka na-ekwu okwu Christian akanya ibegwu okiri nwanne m ebuchie omekene go
aro mau abuko bonga na ba no ase na musoludo museum na ba no ase oyiwa wana mabona tukwa ekele ngo wana odibo dalo ochele mma ele gawa aro mau oge mau na ebu awanu nana two face nabo nana walo naka na bonegu wa walo meka na mwetegegu nikoronya na muneti na begu no bro mune mo megu obu nese so abalese muke ne unu senior man wana kamu ukuna nyoso nabo gode babu ukuna nyoso ese so abalese kana unune obi mata waka logo kotele na mwaza namu mauna ese so abale na wajaro mama meka muni abobo obo na na yunekana demise o obande no pa wano obi yana ese so abale wanne kegi onya simke na ego oyelengega ekena go Edi shadow o mekutelo umbos o ezi nwannu nu nwoke na be ese su ego onya simu ya unu mma alụ mma meka no we aro loda na mone na mama gwegu mo ni korona na metiege gu de maka for me da bulo mone na de meze nwanne nkemu Nabu David is me no money na dem na mwes modo Ikoronya na mune kulone amaka na bra mune mo mebu Aya ba wanne kemo na mweke nego bi Akuche wanne kemo asikese ese Akuche aya ba wanne ekenego Bala ne bwa chala ne to ne mo bebisi na mochie amweru ne tega na onye wolobu na na-ebu mmanwụ nwanna we ka igwe na buchi debele enebu ekene go ka na kwa ka village make nego mmanwụ village man na make nego ge nwanna Anthony mmanwụ Maka swaga ya mwezi modo wana babu ekene gongo aro mawa ese swego aya mare aya stobelika aya bakoza Hello.